Igbo Igbo ndị ọma anyị alachitara azụ n'obere ezumike a ọ ga-abụkwa nwanne unu nwoke Chimma Isaac onye ka na-etu the catechist unekwa anya Ada Jizọs n'ebe a nwanne m nwaanyị Tema ihe a na-achọ onye na-emegide na-emepụta ihe ejije anyị na-eka n'ebe a ọ ga-abụ n'isi mbido telivishọn ebe ihe ọma dị iche iche si abịara unu na ụtụtụ ọmanụ biko okwu anyị na-ekwu maka n'ụbọchị taa bụ gịnị anyị na-ekwu maka ndị na-akpagbu ndị na-amalite ime ihe ejije ọya ka anyị na-ene anya n'ụbọchị ka anyị na-etinye ọnụ n'ụbọchị taa ana masị biko ejekwa n'ebe ọbụla biko nwanne m nwaanyị ịma anyị ekwu n'ọtụtụ okwu banyere ihe mkpịka mkpagbu na mmegbu a na-emegbu ndị na-amalite ime ihe ejije biko ana m achọ ịjụgụ kedu ihe wu ndụmọdụ ị nwere ike inye dịka ndị a bụ ndị na-amalite ime ihe ejije ka ihe bụ ma nne na nna ma ndị na-amalite ime ihe ejije kedu ndụmọdụ ị nwere ike inye ha maka inwe ike iji kwupụta okwu ka esi na most of them na ha wụ ndị ọ na-anụ ọkụ n'obi ndị ọ na-anụ ọkụ n'obi ịghọtago biko dị ihe bụ ndụmọdụ ị nwere inye ndị awụ ndị na-amalite ime ihe ejije na nne na nna ha biko ndụmọdụ nwere inye ndị a na-amalite wụ ka ha nwee ike kwudosi ụkwụ n'ala mgbe ọbụla ị chọrọ ịmalite imewe ihe ejije gị jụọ onwe gị elee ụdịrị ihe ejije m chọrọ ime ị kwesịkwara ịgwa onwe gị na ihe ọbụla wụ ihe ọma na-enwe usoro eji abụ ya ọwụhụ itete taa gị wụọ star echi ị kwesịrị ịgba mbọ mụọ otu eji eme acting mụọ ihe gbasara acting before gị malite maka na ọ bụrụ na ị chọrọ ịwụ star n'otu ntabi anya nsogbu dịkwa maka ị ga-awụzi onye akpagburu akpagbu ime onwe gị expose to ndị arụrụ ala ha achọ otu ha ga-eji ghọgbuo gị ọnwụ ndụmọdụ nwere ihe ọ dị mma biko ọ dịkwa ofu ajụjụ ọzọ m chọrọ ka m jụọ maka na afụgo m ọtụtụ ndị mmadụ ha ga-abịa ha sị na ndị na-eme ihe ejije a ma ijere akwụkwọ ma ijighị akwụkwọ na ị ga-eme ihe ejije kama ka njugodi ọ dị ka na ndị na-eme ihe ejije na ha kwesịrị ịgụ akwụkwọ ka ọ sọsọ ndị wụ ka anụka m ọtụtụ ndị kwa superstar ebe ha sị gị na ha echeghị akwụkwọ kama ị na-ekwe anya a na-anụ aha ha anụ kama achọrọ m ịjụ gị ka ị na-ekwu ya maka ma ọtụtụ ndị na-ebe akịta ha na-ekiri anyị n'ụbọchị taata ha ga-asị ọ ya masịkwa m ime ihe ejije ahụ mana ejeghị m akwụkwọ agbaji m chọkụ agbaji m sleg eme m ka kama achọrọ m ka ha nụ n'ọnụ dịka gị nwa bụ onye na-emegide na-emepụta ihe ejije ọ bụrụ onye na-ejeghị akwụkwọ bịa kịta asị gị antị biko achọrọ m ka itinye m n'ihe ejije a biko ana m asị ị ga-anabata ya ọ dị mma mụnwa onye agụrụ m theater art na school mana theater art awụghịkwanụ movie ya wụ before m ebido mewe ihe film ihe ejije ebu m ụzọ mụchaa otu eji eme ihe ejije ke film maka ka m mụrụ ka na-eme na stage so ya ọ bụrụ na ịwụ onye chọrọ ime ihe ejije mana ị gaghị akwụkwọ o kwesịrị ka ị mụọ otu eji eme ihe ejije maka ma ọ bụrụ na ị mụghị ya ọtụtụ ihe agaghị adaba ọnwụrụ na ị kwesịrị ịga mahadum gaa gụọ ka eji eme acting mana ị nwere ike ịchọta onye nwere ike ịkụziri gị otu eji eme ihe ndị dị otu a ọnwụrụ na ị kwesịrị ịga ụlọ akwụkwọ tupu gị ebido mewe ejije mana ị nwere ike ịhụ producer ị nwere ike gwa ya na m chọrọ ibido acting ya try ya ga ọ trycha gị hụ na ị nwere onyinye iji acting ya bịa kụziere gị ihe na ihe ndị ị kwesịrị maka ọ bụrụ na ị mahụ ihe ndị a ọ ga-ara gị ahụ biko maka ihe ọnwụ na inwe ụdịrị nkụzi a ga-akụziri gị otu eji eyi efe ma ọ bụrụ na ịchọ ịbịa audition a ga-akụziri gị otu ị ga-eji chekwaa onwe gị n'ịbịa audition a ga-akụziri gị otu ị na-eji agụ script ka na-akpọ script ya wụrụkwa na iwu onye kwesịrị na art English movie a ga-akụziri gị otu a ga na-eji na-epronounce some words ka ọ bụrụ na ịpụta na TV gaa na sound ka onye isi mebi debe nwanne m nwaanyị mana chelekwa obi dị nnọọ ụtọ ndị nnọọ kosiwe na-atapịa n'ofu ya na onye ọbụla na-aghọta ya daalụ Igbo nwa na-ege ntị biko ọ bụrụ ọkwa na ọ bụ na gị bụ nwatakịrị na-egezi anyị ntị ịbụ nwata nwoke bụ nwata nwaanyị isize nne na nna gị ifugonu na onye ime ji asịgo na ma ya eji akwụkwọ mba ịnidikwala ije akwụkwọ ọ bụ na nne gị na nna gị kwesịrị ịzụ gị biko jebe akwụkwọ nweta asambodo ịbata ị na-asụzi eyi maka ọkwa oyibo si adịghị n'ọnụ ọ bụrụ na o jere akwụkwọ oyibo a na-adịghị n'ọnụ ụtọ ọ ga na-esi na ịmakwa ọ na-asụ ka m ọ na-asụ ka
maka oyibo si atụ ya n'ọnụ ọ bụrụ na o jere akwụkwọ oyibo aga na-atọ ya n'ọnụ nne nwaada Thelma daalụ o ihe ọzọ achọ ka anyị metụzi aka n'ụbọchị taa ihe na ama na oge anyị na ha kwarapụ onwe ha na-akpọ fashion tips ka e esi wee na-ejikwa ejije na-ejikwa onwe gị dịka nwaanyị ịbụ nwoke ịbụ nwaanyị ka ejime gịnị na-ejikwa onwe mebe ịchọọ ije ife na onwere emume ị ga-eje maọbụ na onwere ebe ị na-eje ọlụ ihe ga-ejije nke mgbe anyị na-etunye ọnụ bụ na biko gị mala ndị oyibo na-asị ya know your physique know your features biko ka ị mara otu arụ gị dị ma ị toro ogologo ma ị buru ibu ma esoro mkpụmkpụ ma ibu afọ ma iburu afọ ka ị mara your physique ọ ya wi akwa ọbụla ị ga-eyi achọ nwaada Thelma ka itinye ya ọnụ biko ọ dị mma fashion tips a na-ekwu okwu ya wụ ị kwesịrị ịmara otu ahụ gị dị ị kwesịrị igote miro gị ile onwe gị mara otu ahụ gị dị tupu gị azụwa efe maka ọtụtụ n'ime ndị ụmụ nwaanyị ndị dịka anyị nwere afọ mana ihe a na-eyi isi obele ha na-achọkwa ka ha yie ya mana ha yiri ọgaza dịzie ka ha wụ balloon asụwara efe so biko ọ bụrụ na iwe onye dị otu ahụ ị kwesịrị ịzụrụ gown ga-ewu iyiri ya ga-ewukwa na onye mara mma gị bụ nwoke buru ibu gị mara kwa otu ị kwesịrị iji jikwa onwe gị na ụdịrị efe ị kwesịrị na-eyi ma ụmụ nwaanyị ndị ke na-eyikwa heel ha bịa na-aga ka ọbọgwụ ọ bụrụ na iwu onye na-edicha ahụ used to heel biko yiwe nke kwesịrị ọhịa nwere ike deme nwanne nwaanyị the catechist ịma na okwu onu na-ekwu ihe awa okwu ụmụ nwaanyị maka na abịa catechist na onwe ya ọ na-eme ụfọdụ mbịa nwere akwa nwele ebe a na-akpọ ya nwele ọgọdọ ntụọ ya na-aga ebe m na-eje maka na nwoke anyị nwere nsogbu kama okwu a na-ekwukwa maka gị bụrụ nwoke na ebe a na-ekiri anyị n'ụbọchị taata ọkwa maka gị ị na-agụ ka nwaada Thelma ji wee tapịa ya bụ okwu maka ị na-ekwe anya ya bụ ndị na-eme ihe ejije ị ga-afụ ka ha na-adị eji ojiji ịfụ akwa ha na-eyi ịfụ ha yiri akwa ha na-aga sam cham ịghọtago ịfụ ha n'ụzọ ihe ha masị gị ọ ya bụ ihe dị mkpa n'ime abịakwa ịbịa ị na-anya dị ka akwụkwọ ndị a na-eji ndị na-adụ akwa a na-adị ele n'ụzọ dịka magazine catalogs ịghọtago ị ga-afụkwa na n'ọwụ ndị na-eme ihe ejije ka a na-eji na-ese ya bụ iji wee gosi gị na ọwụ ihe dị mkpa dịka gị nwa bụ onye a na-ekiri anyị n'ụbọchị taata ịbịa ilesi arụ gị dịka catechist ewugodo catechist ka m ji wee dị fine boy akara m aka nwa afọ ngwa nke ebe ị na-ekwu ka m gwa gị eziokwu ọnwụ m na-ekwu ya m na-ekwusi ike ebe nwanne m nwaanyị Thelma ebe ka anyị dị nne ọkwa anyị dị koche emetọrọ na n'ebe ọ na-atọ ụtọ agbanye egwu ya ekpelite m ya na-eme ịghọtago ọzọ biko ibie dịka ibie bụ na biko ịmara ihe na-adị gị mma n'arụ na-eyi ya ọ bụrụ na nnechafụ nwanne ada Thelma otu si machasịa mma wee yi ihe oyi nnecha anya afụ m na mmeyi nka Thelma yi inecha ọbụ nwoke efucha otu catechist wee macha ma okwu inwe okpu wee yiri nke a na-akpọ ka afa ife a na-akpọ ihe eyi Niger Delta ka na-akpọ ya ka sinetọ iwe si n'ọnya ka ihe eyi ime ọzi na ọ dị gị mma na ọ dịrọ mma biko ịmara ihe ga-adị gị mma yie golie egona na nwaada onye anyị ma nwunye onye anyị ma nebo m nke agbata obi m yi kpaa m isi akpala isi akpala ransinua gịnị ransinua ọkwa ọ dị mma igbo bụ igbo ndị ọma eziokwu okwu anyị abịa na njedebe n'ụbọchị taata maka onye ntụziaka ọ nọ na-asị anyị biko ka anyị si ebe a kwurie ọ na-achụzi anyị achụ biko gị bụ onye kiri anyị n'ụbọchị taata ana m asị gị Chineke ya gọzi gị biko dịka iji wee nere anyị n'ụbọchị taata ana m asị gị biko orukwa izu ụka na-abịa abịa ana m ayọ ka ime gịnị ka ị were oche me gịnị nye ike gị maka anyị ga-abịakwa n'izu ụka na-abịa abịa iwetakwara unu ihe ọzọ dị oke mkpa ama m na-amụta ihe n'okwu a niile anyị na-ekwu n'ụbọchị taata biko tupu anyị na-asị ka anyị na-emechi ya bụ okwu ọ ya dị mma ka nwaada nwaanyị Thelma ihe a na-achọ biko ka ọ ya dị mma ka ikene ndị Igbo ekele m unu ana m asị ka unu na-ele isi mbido TV mgbe ọbụla maka ọ bụ ebe ọ na-akpọtụ ị na-ele isi mbido TV ọtụtụ ihe na-amaghị ị ga-abịa na-amara ha ndewo